otu ndị Jewish Americans amara dịka Teshuva Across the Waters bụ ndị nọ na nso a wee chọpụtagide ebe ha si wee malite wee chọpụta na ọ bụ n'ogidi na Idemili North nke Anambra State ka nna ha malitere ma mee ka ha mata na ha na-ama amụma ịbagide n'ịlụ ọrụ ga-apụta ihe n'ime steeti a dịka ụzọ ha ga-eji wee mee ka mmekọrịta dị na ha na ndị nke ha n'ebe a na Anambra State tọọ atọ. Onye ọla bụ Emmanuel Okonkwo kọrọ na ndị otu a ka amata echiche ha site n'aka onye ndu ha bụ Maazị Yehuda Webster mgbe ha bịara kpọtụrụ gọvanọ Anambra Steeti bụ ọkammụta Chukwuma Soludo n'obi gọọmenti dị n'Awka. Gere ebe akụkọ n'ozuzu oke. O si wee kọwaa Maazị Webster kwuru na ndị Igbo bụ nnọọ ndị na-ahụ ndị mmadụ n'anya ma nwekwe ihe ọnatarachi dị iche iche bụkwazịa ndị Chineke nna ji omenala pụrụ iche wee gozie ma kwue na ha ga-alụ ọtụtụ nnukwu ọlụ na Anambra Steeti iji wee mee ka ọbịbịa ha na-abịa na Anambra Steeti dị ọkpụtọrọkpụ dịka ebe ha si wee pụta ụwa. Gọvanọ Soludo nke ọ bụ onye nnọchite anya ya bụ osote ya bụ dọkịta Onyekachukwu Ibezim toro nnọọ ndị otu ahụ maka ịhụta ya dịka ihe kwesịrị ekwesị iche ebe ha si wee pụta ụwa ma kpọkuo ha ka ha bụ ndị ga-abịa lụọ akatamkpo ọlụ na Anambra Steeti iji wee mee ka ọbịbịa ha na Anambra Steeti bụrụ ihe ga-adị ọkpụtọrọkpụ. Kọmishọna na-ahụ maka omenala na mkpa ndị mmadụ amụ bụ Comrade Don Onyenji, onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ Soludo n'ihe gbasara ime ndị mmadụ obi ụtọ bụ Maazị Bob Manuel Udokwu, kwuru na ndị Igbo ọkachasị ndị Anambra bụ nnọọ ndị ezigbo mmadụ nakwazi ndị na-ahụrịta ibe ha n'anya ma kwue na ọbịbịa ndị otu ahụ bịara na Anambra Steeti ga-enyezi aka imemine ya bụ echiche ndị mba ọzọ na-eche banyere ndị Afrịka na ndị Afrịka abụghị ezigbo mmadụ. Site n'obi gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.